amaka, n'ezie Igbo amaka. Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo amaka, n'ezie Igbo amaka. Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo ndị ọma ndewonu. Nwaka Igbo ndewo. Ọ ka bụ nwada bụ Igbo. Isiokwu anyị bụ asụsụ omenala nne na nna anyị agaghị efu. N'ihe nkụzi nke taa, anyị ga-eleba anya n'ilu Igbo nke bekee kpọrọ proverb. Proverb is a short sentence usually known by many people, stating a general truth or piece of advice. Igbo proverbs constitute their entire world view, their belief system, culture, and tradition. It is rare to explain Igbo idiomatic expression, proverbs, or parable to the listener, except of course to kids. Advantages of Igbo proverbs: to impart knowledge, to offer advice, to teach or reinforce morals, to make an argument, to relieve interpersonal tensions, to aid in understanding, to console or inspire others. Ilu Igbo bụ atụmatụ okwu asụsụ Igbo ji eme ire n'ọgbọ okwu. Ọ bụ n'ime asụsụ Igbo ka ilu Igbo dị. N'ala Igbo nakwa n'asụsụ Igbo, ndị Igbo na-ewere onye maara ilu dịka onye amamihe na onye ṅụjuru ara nne ya nke ọma. Ndị Igbo na-ahụtakwa onye na-anaghị aghọta ilu dịka onye amamihe ya na nghọta ya na ndụ na-eruchaghị ala nke ọma. Ọ bụ nkwenye dị otu a kpatara ndị Igbo ji were na-atụ ilu na-ekwu sị, onye ọbụla atụrụ ilu ma kọwara ya matakwa na ị ga-ejiri lụọ nne ya lara n'iyi. Ilu na-eme ka okwu Igbo na-aga were were ma dịkwa ụtọ na ntị. Ilu Igbo na-eme ka asụsụ Igbo ju eju ma kwụrụ chịm. Uru ilu bara n'ala Igbo: a na-eji ilu akụzi omenala. A na-esite n'ilu enweta ọtụtụ amamihe. Ilu na-enye aka ijikọta okenye na nwata. A na-eji ilu egosipụta ihe mmadụ bụ n'obi. Ejirimara ilu Igbo: the features. Ọ na-ejupụta na amamihe. Ọ bụ mkpụrụ okwu ole ma ole. Ọ bụkwa ihe a na-echeta ọsịsọ.
dị mkpa ịmata mgbe maọbụ ọnọdụ kwesịrị ịtụ ilu ọbụla ị na-atụ. Ọ gaghị adị mma ka ị were ilu gbasara ịzụlite ụmụaka na-atụ ebe a na-ekwu maka mkpata na mmefu ego, ma ọ bụ were nke kwesịrị ịtụ maka alụmdi na nwunye na-atụ mgbe a na-ekwu maka odibo na onye isi ya. Anyị nwere ọtụtụ ọmụmaatụ ilu dị iche iche n'ala Igbo. Anyị ga-eleba anya ha na nkụzi ndị nke na-abịanụ. Ndewonu. Ndị Igbo nkwa kwuwe n'ubi kwuwere enyi. Ọha ndị Igbo nkwa kwuwe n'ubi kwuwere enyi. Osisi n'ịntanetị rụ anyị aka. Sobere oge asụsụ Igbo anyị agaje na-enwe anwụ. Ejiri mara mba gbasụsụ ha. Ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe.